It's Abama on the beat. Asino jaluko, ebro yando, asino jaluko, ebro bendo, boyo yo, asino mano, mano jaluko, asino mano, no bige free belly, ebro bendo, enu way, abala jalata, oye jisha koyewe, alo sigada, jehunda malawo, hey, aba. Here
mmanwụ na-ebe ụya oke ite achapụ ndị ọgwụ oke awele achapụ ndị ọgwụ ebuowe ndị ọgwụ onye nwere igbo bụ obi ya achapụ ndị ọgwụ ọ na-ere ego onye nwere ego mmiri na-abụ ya achapụ ndị ọgwụ onye nwere awele achapụ ndị ọgwụ ebuowe ndị ọgwụ ọ na-ajụrụ odogwu ebe odogwu si nweta ego ọ bụ ego oyibo na-ekele na-ete ego na-agba ihe osise eze eluigwe onye na-abala onye bichala ya agbakwụna ka ọ bụrụ na nnukwu olugo degbuo nna m ego oyibo egwu si na na-egwu ala egbe nede ihe nta aka asịsịla ege anyị ga-egwu ọgwụ asị na ejerugwu ọgwụ ebuowe ndị ọgwụ ebuowe ndị ọgwụ ebe mmadụ ga-azụ ogbenye igbo onye onye okwu ego o nwere ego oyibo ga-elafa ego o nwere ebe ọgbara ọgwụ kamita abụọ alụmụna ọgwụ na be aja hụrụ obi ya ụgbami bụrụ onye ga-aza ụbịam ụba kwuru okwu maka ebelebe uwe mmanwụ na-ebe ụya ajọghị igorugbo ọgwụ ajọghị izorugbo ọgwụ ebuowe ọgụ obodo oriri asị na ije egwu ọgwụ asị na iburu mmadụ obi ndị ọgwụ o nwere nke na-eme na nkịtị agba aka jide ego na-ada onye nwere ego obodo onye bụrụ onye nwere ego gwa yiri ya kwururu ya eji iwe agba obodo ka nna agụdị ejiri iwe ahụ onye ụlọ n'iburo mmanwụ na-ebe ụya ebe ede ga-abụrụ igbe okwu ego onye dị ndụ ya akpata ego ya ka nna agụdị nwoke kpata ike si na ọ ji egwu ọgwụ atụba ga-ewe bi n'azụ ụlọ anụ ụda ahụ mewe mmanwụ na-ebe ihe oge ya na-eme n'ebe n'ozugbo ime ya maka na o nwere onye so gara kpata ego aka nna akụdị ego mgbe nwoke kpata ike asị na ọ ji egwu ọgwụ o nwere ime ike bụ uwe kpete mgbe ihe eriri ndo n'otu si na ije egwu ọgwụ ekwuru ọnụ asị na ịnọ nkịtị ekwere eriri ọnụ ji abụrụ na obere nwe onye bụrụ ugo karị ya onye bụrụ ugo dee na obodo ọ na-edu ugo nke ebe na-akpali na nwatakịrị ebe afụfụ ụzọ eji oyo ọmarịbo ya ọla mmadụ ya na alọndọ onye ụlọ mmanwụ na-ebe ụya asị gị jelụgwa ọgwụ asị na ọ bụ ndị ọgwụ asị gị kwuru mmadụ na kedu ife ime efe onye medikal wepụ onye nwere obi ya kpata ego ego bụ ego ka ejila n'oge
gbada bẹ̀wẹ̀ ẹni mmadụ ekiri nwunye asị na ọ jere ụgwọ ọgwụ asị na ọ jere ụgwọ ọgwụ eyi eri mmadụ isi okwu ihe ego pampas asị na ọ jere ụgwọ ọgwụ asị na o gburu mmadụ ego esori mmadụ asịdenti n'ezi o kwuru ihe ego ya ọya ọgwụ asị na ọ jere ụgwọ ọgwụ asị na ọ jere ụgwọ ọgwụ asịrị igburu mmadụ haba ọya ọgwụ oge ndị ọgwụ Igbo bakalite onye njeje n'eke odika ogwelebe mana ọ na-aga na-anaghị aka n'anụ onye na-esi ka nna atụdị o nwere onye si n'ịsọ onye mara aka nna atụdị si n'ije gwọ ego obi ndị ọgwụ ebe onye na-eme ya ji isi ike ọlọ́mọ ìdí ìwẹ́kù yẹ́pọ̀ yìí sí lọ́dún lọ́sọ́ sóyí ló yá ti lè sí ẹ̀ ó sì náà dọ́ọ̀bù àti náà ìjẹ̀lú bọ́ọ̀bù èkó fẹ́ dọ́ọ̀bù èkó fẹ́ dọ́ọ̀bù ọba ọlọ́mọ ìdí ọlọ́ ní kò dùn lóru mana ayọ̀ ní ìpẹ̀lẹ̀ kù ewé tọ́lù ajíkẹ́lẹ́ ìgbà fún ọyọ̀ ní ike ebùdó ìbùdó àti ọlọ́rọ̀ ní màgbẹ́tẹ́ utali ene simuwa ane bane ane matuni oye siri bobondo haba lai baba ni bobondo ki te bobo awele ndobu oye wele awele ane no jelubo oye wele oti ane no jelubo oye wele weko pili no jelubo oye wele no jelubo efo ye oye madi chiye madi na kibiye oye kwe bode ja kwe bode oluwe abamano je odule hiyeri odeje ka mawula kwe abamba studio no ka mawula ebe ego malu niye o magoli tiche abamba asigi sorugbo ego wendọgbu asigi ejelitọgbu abamba ndọgbu mọwụ na-ebe ụlọ ọba ịba n'ebe ọnọdụ ụzọ onye bịagiri ma alọgbuna bina n'oge ma ụlọ akpọ onye mebina ma alọgbuna bina n'oge si na-ekwu isi odigbo oge agbara sọsọ bie agụgụ odogwu ịba otu ọba na-esila na iwe ihe azụ a na-ebu onye ebe oge mgbata ego asị na ọ jelụkwa ọgwụ asị na ọ jelụkwa ọgwụ asị na ọ jelụkwa ọgwụ ebuobe ndị ọgwụ ebuobe ndị ọgwụ ebe ọ na-ejide debe alụsị dị n'ọnwa edozi ebe iyi agụ nwere mmadụ ọbụla eweta ede ego olisi na-akwa ede agba ọgwụ abe si na ijelụkwa ọgwụ asị ka ijelụkwa ọgwụ ebuobi ndị ọgwụ asị ka ije ife imere kedu ife imere asị ka igbo mmadụ asị ka ijelụkwa ọgwụ ebe asị na ọgwụ ego ego dị n'afọ na erere mba ndị ebe bụrụ ịba mma ka nkele ndị ọzọ ndị ije ga-atụrụ ego ndị ogbe nwanne ha jelụkwa ọgwụ ekele ndị oge ọgwụ ndị oge adịrị mma oge ebe dị ike mmanụ na ọgwụ ndị ọgwụ mmanụ na ọ jelụkwa ọgwụ ụlọ onye ọgwụ haba ebe bụrụ ịba mma ọgwụ mụ oge ebugede ndị ụlọ ndị so n'iwe na-eme ndị kpọrọ ọgwụ ebe onwe ndị ọgwụ ndị kpatara ike asị na abụ ndị ọgwụ onye igbo ozogbo n'ihe ego nwagwụ na nsụke onye masa ọgbala na nsụke eke onye ma plaza ozogbo moto
ọsị na ijelugbo ọgwụ ekori ọya ọgwụ haba ebe bụrụ ibe ka eke n'ọdọgwụ eze nne ya chifu eze nne ya ọbasịrị nwunye bụ uwe na-eji ike eri owu n'olu mgbasa ka ndị ebudo ọdọgwụ gburu ya alụsi n'olu ọzọ eme mmadụ ọmụ olu mgbasa agba ibe onye ọgwụ o si mụ keleri ya n'ohi ya ede m ọbọsị ogologo obi dị ya gburu ya ya akịrị m oyi ikeri owu alụsi ego agba ijogbu ọgwụ haba o si mụ keleri ya chief dọkịta edozi ọbọsị ya Honorable President General Oyibe Iyowu Welfare Association ye Iga Dilim Oge Mwowu Iso ni Weneche Obiriga Wagowe Heba Wege Neze Muji Nene Damaru Chairman of Padokuma, Oil and Gas, Anambra State, Oyo Padotule, Agadon Ingade, a pipe oil, government dog, Haba, let's Oja láti ẹ̀wọ́ yàgbé. Lọ́sẹ̀ tó yí gbùrùgbùrù. Ẹ̀dá bẹ̀rẹ̀ sí Jésù níyàdí. Ẹ̀sà kì í. Ìgbé mi kọlọ́bíà. Ẹ̀bà. Ẹ̀bà. Lọ́sẹ̀ mi nà ìwé kékeré ẹ̀mẹ́. Ó yẹ bàbá wà ní ìgbà yìí. Ìwé kékeré ẹ̀mẹ́. CEO Galaba Nigeria Limited Cosmetics City Labiye Ebe Odogwu na Tureki Agba Ijelugbo Agba Ifoyo Iwe Jegeme Oya Mpaburo Oye Agba Isono Ọmaba Haba Wege Neze Muchief Ebi Adeke Sako Tumba Chinga Odogwu Egbe bẹ́ẹ̀ lókè èsì ẹ̀gbù. Ọ̀gá ìyá aládàjẹ́ ló bẹ̀ yóò sí èsì ẹ̀gbù. Oyè bọ̀ mà náà. CEO Sẹ̀kúndẹ́mbà Nàìjíríà Limited yẹ. Yẹ́nà mẹ́sẹ̀dí sìgá yàgbẹ́ kì í pẹ́lú ọ̀hún. Olókùn tiẹ̀ ká. Àgbà ìjẹ̀lúgbọ́. Sàkọ́tù ń kọ́ ọdọ́fún. Hẹ́bà. Wege neze muji weze mune Ojije weko sisi na patete Managing Director Siloto Nigeria Limited Na Lagos go na Tiyekie Haba Eze nesi ikwe leke Okwe bibiye Egbe dodutu biye bayi mu Igwe na-abatete, ego ojugbo, igwe na-abatete, afọ ijelugbo ọgwụ, ego gị ndị ọgwụ, igwe ejelugbo ọgwụ. Haba! O si mụ kedu odogwu. Chigwe bịala, anya buru ụzọ bịa odogwu. Ebe abụ odogwu, odogwu n'ihe bịa. Odugwu ijide Enugu steeti.
ọgwụ agba ịkpatara ike heba wekeneze bụchi foto ejelibati egbago eje akunne zedibebiye anadi mmiri n'ọbụ bie oge ma akwụnye a na-ebu mawule ewu ya nke akunne agba iso ndị ọgwụ heba wekeneze bụchi oji mgbarie ofu mgbatiri jele n'oge kraịst ozo mmetọ ndị ezo mi kọlọta dịba yiri m obodo n'oge ebuye ọzọ obodo ikike agba isoro ọgwụ agba ịbụ onye ọgwụ heba ịba ebe ndị obodo n'obodo chibu n'odo ozo ji ike mgbe ozo ji ike mgbe ozo dara ike akwụsị edokwa m iwe ojide ebube esiwe nne m eze nkiri onye olo agba ijelugbo ọgwụ ọdọọla mma n'enugwu si etigozo heba oge nweji ebe ọbịa na-eke onye mkpụrụ osi bịa iji onye ego na okpuru okpuru ibe yiri m onye mkpụrụ osi asọsọrịtị ya ka eji mara odogwu onye ego mere ụwa bie onye mkpụrụ osi agba isoro odogwu asịsị ikelugbo ọgwụ ebe ọbịa na-eke agba ịbụ onye ọgwụ heba wekeneze bụchi wee too obodo mmapụ omego wano family nkanu omego oil and gas Nigeria limited oil heba ozo mego oya muli nkanu agba ijelugbo heba hello bunagu hello biye ebune bulibe ediwe eme edu wayi no oke patike sino oye wo sino obu mmadu aba ege eze mu wechi chifu mekuru ifediriki ege mama chifu mayo oye gbogbo wẹ̀fúyẹ́ mayo na gbogbo wẹ̀fúyẹ́ yìí fèdí ọjọ́ national service Nigeria limited total license officer yẹ́kẹ́jì malọ́dọ̀kú driving and forwarding agency kejì malọ́dọ̀kú wẹ́gẹ́ bọ̀ wù nà gbogbo wà nílẹ̀ mayo na gbogbo oye zaki agba ijelugbo ọgwụ asị na ijelugbo ọgwụ ege eze mụwa chifu orinusu mmadụ aka eji ebe n'ọya gwa onye mma wuru dibe a na-ejidere onye mma wuru onye ọma n'okpuru eze dibe mma wuru ijelugbo ọgwụ onye ego na mma wuru agba ijelugbo ọgwụ asị na ịbụ onye ọgwụ ege na eze bụchi ifusa mmadụ sekpe akụ ego egwu na mma wuru ebe na-atụ na-atụrụ egwu onye ego na mma wuru ga-ayiri agadi egwu na mma agba ijelugbo ọgwụ eso gị ndị ọgwụ ndị mara ọdụ erika nne onye ego na mma ege na eze mụrụ ji ike
Landlord na chili mala bi shopping ibe ichi oye buru mmiri na Lagos ki na trade ijeruwo rent na gugu oke mara ibi ya ba yiri oye mmiri akwa ijeruwo asi na ijeruwo na agbalo ya ka na-ekwu ya obodo cha n'ụzọ ebe iwe na masị wende mu genge no do weji ojo keju ati iyoyo masofi tekibe yiri na agbalo ojo si loku lati ajira ni mi che ojo keju alaba ko na aso jeru wo eko yoyo eko yendo aba oge se obodo nnepu oge se buke n'igwe eze na-esi n'igwe ayaka na-ekwu ya igwe zuke mebie igwe fodagene igwe bunefu oyoyo igwe bịagiri asị n'ije gwọgwụ igwe mmadụ ike ibu ya wagana oyoyo asị n'ibu onye ọgwụ asị n'iburu mmadụ igwe oge gbasa ọgwụ ebe iwi igwe n'olujọ na-esiri ọmọwụ onye bụrụ igwe mma ekele mmamụ onye ebe obodo ọka anaghị eborugbo arụbụna ị na-arụ ka mmọnwụ na-agba wekede eze ebuwe chifu ọbụrụ weke onye egwu n'oge egwu na-eso oge aka ji ofe oge na aka ji obodo yiri m ozo mgbede odokwu na ijerugbo ọgụ oge weke dịbe yiri m aka na-alụ ụlọ dị mfe oge ezuwe ya riri ezigbo ya obodo agwa ijerugbo asị na ijerugbo ọgụgụ eweke mmanwụ na-ebe alụ ege eze bụ ụba chifu chukwujekwu mege liwe afọ ibe yiri mayo nagote andolu mba niile ofu nwa bụ jide ebube gibe yiri egwu egwu jide ebube na South America gibe yiri ma ọjịa agba ijerugbo ọgwụ n'ihi na niile chọ limited gibe yiri ezigbo onye obodo nne oze zamụ na-eke ọnọtalụ dịka ma gwa onye bụ ya ọnọtalụ dịka mma enwere ifu mekeli wefọ nna beri odu gị bayiri ibu ezigbo obodo ịba na mmanwụ si n'ijelugbo achọghị onye ọgwụ ọba iti mekeli chukwu jebu onye mekene gị asị n'ijelugbo ọgwụ egowe ndị ọgwụ elu ọnọdụ n'ọjọ onye ma obodo Enugu kwunu ụmụhie ekedi na-ejide oge na Anambra ekezi ebuka nke n'odo ibu ugochukwu okonkwo ugochi mere eze n'Enugu ugochi mere eze onye Enugu asị na ijerugbo ọgwụ asị na ijerugbo ọgwụ ego gị ndị ọgwụ oge nwoke na-ata akwụkwọ ugochi mere eze na-ata akwụkwọ mmadụ ekwu n'okwu na-ama mmiri na
na-agba alọ kedu ihe a ime ga-enwe ọgwụ ọdịcha n'ụzọ arụsị ego ụbọchị nwere eze wee mgbe ọdịcha n'ụzọ ebe ndị ọya nwanne egbochi ịgbaleze n'enugwu ugwu na ugwu nie asị na ije nwe ọgwụ onye ime kere gị na ọya dịrị gị mma ego gị ndị ọgwụ na-agba alọ ebe buru igwe mmadụ eburu m egede jewe na m na Anambra ọbatara ike n'obutelụkwa ọgwụ eje ekene tinye Pita na so ofe eze na-ebube na Anambra ine ofe eze na-ebube na Anambra yiri akwa ijelụkwa ọgwụ asị na ịbụ onye ọgwụ ofe eze na-ebube na ịgbago mmọnwụ haba ịba eze chibala eze na Anambra bie ụzọ ji ego eme ọgọ na Anambra sị na ijelụkwa ọgwụ ezigbo mmadụ adịla ofele ụzọ mmọnwụ na-agba alọ haba ijele ebe egeze eze o were achịcha eyi ege bụ uke n'ododo Chifu Simon Uyenne oge n'ime n'eze were niile onye ji egebe tụrụ mmanụ Agọ̀tẹ̀tùrẹ́ n'Ọ̀yọ́ steeti ka ọ na-achị egie Simon Uyenne oji na-ese moto bịa yiri m onye ego oji ego moto Simon Uyenne oge n'ime ewa n'ofu ezi Owere Odogwu oji gote nwaafọ na Agọ̀tẹ̀tùrẹ́ asị na ije egwu ego ego onye ọgwụ onye ebe obodo ọgwụ onye ekele ebe dịrasị ọgwụ ebe ojiji ọgwụ ya na mgbawa abalị ibu ya oji valentine oziọma ego na-ebi ya ewu ego na-ebi ya yiri m ụzọ ọma haba agwa etu egwu uwe akwụkwọ ya ọgwụ agwa na-atụrụ egwu ụzọ ọma onye ọgwụ agwa obi ife ada n'ọgwụ CEO Adeko Santivilas Robert na South Africa niile ezigbo onye ego asịrị jekwa ọgwụ ego obi ndị ọgwụ agwa egwu ya ịmara ọgọ gawa ndị mere oge eriga nne onye si na-efu onye mfu ego ya gbawa na anyị ga-na-eri nri anyị ga-na-akpata aka oge kpata ike asị na ọ jere ụgwọ ọgwụ wee rie nri oge isi ọgwụ haba ego eze emume ji Chijioke wee na-akwụdo ọbụbụ egwuregwu otofe wepụ na ndụ n'ochie nwoke gbawa otofe kite n'ime ọhụrụ ebe imere oge ikike onye ego na ndụ n'ochie akwa ike gwọ ọgwụ asị na ịbụ onye ọgwụ ajọ gị ka ihu ime ga-eburu mmadụ kedu ihu ime ebe onye emere ike nteli n'ebe onye dasụrụ igbo nne mmanụ gwagota na mmanwụ na-agba n'ebe nwayọ bụ jeju uwe wọ́n lè ti ọkọ̀ ẹgbẹ́ tẹ̀bí. Alọ ìbá. Jẹ́ pẹ̀lú pé nna pé àdúgbò ayọ̀ ní mmanụ òkú ẹ̀tẹ̀. Ebe ọrụ na-afọ megide mgbada adala ibi bụ uru dị nte. O nwere iwe mgbawa mgbere ike nsị agbazaịdị ka ọ bụ onye ọrụ mmanwụ na-agba agba ije nke ọgụ asị na ịbụ onye ọgwụ ogwogwu onye ọrụ ọgwụ abịabago aba mma onye ọgwụ asị na ịbụ onye ọgwụ mmanwụ na-agba alụ ayaka na-etu ya ha agba ije nke ọgwụ heba
Abai badalika asini koyo heba weka nasa muji Mona balo eba ishukwane chanuzo Mona balo eba kodike nukwaji eba kodike wa nukwaji oga moni gaji nakanula egwe na mulo eba kodike odo kuchega abai jaluboku ha weka nasa muji eba na liwato eba yi obere kude sebu we mata kaina oye were wọ́n sílíìtì lẹ́nugu sídẹ̀tì emana China Mr. Ibu global resource Nigeria limited Kadina Lagos Ebodogun àti Ekie Ẹ̀pá Ìjẹ̀lúgbọ́ọ̀gù Haba lọ́nà bàbá tí o sọ̀kẹ́ lọ́dọ̀kùn ó jẹ́ ìdọ́lọ́kùn náà lọ́kọ̀ yóò rẹ̀ bí oyo gana masoro oke bodo oku n'orie edi bina tiki na masoro kande bodo ozo oku n'orie oji oje boko tambuke ebe odoku na je eze omi ikolobe akwa ijelugbogu ebe osigido n'orie akwa ijelugbogu ebe owe n'ogwu haba ebe n'oyu jede silo mmoku ọkọ yesu ló ti ẹmẹ ó máa parí ìyẹn ìyẹwẹ ó jẹ máa fẹ jí àmẹjọ gbà kọlọ kò sí bí ìyẹn lábúlé ìjànú ẹbà ó sọ fún ebi ẹwẹ lílo ó jẹ máa fẹ jí àgbà ìbò ọyọ àṣẹjì ìjẹrù kọkọ ẹbà ọlọ́dún ní kẹ́nà àkútó ayé àwọn ẹ̀ẹ́dẹ́ ìdílé òdòdó ní amamano doya ni ruta delia utebu mejo kuma wote padike asino jalugogo madi liye asino jalugogo ego lopo de kusolo podo ye ego windogo enya jama soda nuke yikonodo oyo bago jure oje na be shero sokolo madi liye alusinelu oye masi otu ozo tí ó kẹrẹ wọ́wọ́ pàlú ìyẹ àpáìjẹ̀lúgbọ́ọ̀kù alusinelu pàdé àwọn tí ó tàbí àpáìjẹ̀lúgbọ́ọ̀kù àpáìbọ̀yọ̀kù ẹsẹ̀ àkútọ́ làkúrẹ́ òkúkú làpẹ́ ibà asèyí ìjẹ̀lúgbọ́ọ̀kù ètò ìjọ̀kù ẹnu pẹ̀wẹ́lẹ́ mẹ́tẹ́ kanna dúdú oye jire ẹwẹ́ kọ́lá jù oye kúnà jù ego gbọ̀ngbẹ́ ego òyìnbó làásù kèdí pẹ́ kẹfẹ́ ètò ìjọ̀kù wọ́n ní pàtí kẹ́kẹ́ bí asìnà ọ̀jẹ̀lúgbọ́ọ̀kù asìnà òkùnrin pàtó ètò ìjọ̀kù.